emume nke ịhụnanya o Judas gara ya na karọt ka ị mara emume nke ịhụnanya o agbamakwụkwọ bụ nnukwu Chief Imo Daniel Happy New Year. Lekwe me sisio. Hello Terry. Okay, every day gina me magic no. Munemo. Ole ko ni ibu kana must go na ombiri di ha ko pa mi. Papa gina na pa ihe o papa mi opa o help who pa mi help. O bu mmiri mbu agaje mo the Glen Hotel. Keno no over side na naked. I gari gba mmiri maka dust. Putala aga gba mmiri maka dust. Na akrogo ni ihe o ma me gina. Ole gaje hotel ime kwenu. You know the my music. Ewuri na m gụtaje no there. Agbamakwụkwọ bụ nnukwu emume nke ịhụnanya o. Ise na ise gbatarala onwe ihe ahịa emume nke ịhụnanya o. Ise na ise nwanne m nwoke onye ezi n'ihite Mbaise. Ọ na-ata anyị n'ọtụ ya na nwunye ya wu Ịfụnanya Immaculata. Chere ma disho. O post am hụrụ. Perpetual Ịfụnanya ọnụ wakwe onye ihe ọma ọlụ ya na Prince Peter na ya Chukwu anya dike ise na ise ihe jiri mara award wine ị gaje wodi na ise na ise kpọrọ m oku oji aka ya kpọm nye m ihe na-akpọ special and privatized invitation imi na ihe sị m na wụ na m na marriage ya n'ọgụda atọ ụtọ marriage ebe ọbụla itigirishi ya na-akwụ na redio ya na-akwụ na social media ya na-akwụ na ehiri Mbaise ya na-akwụ na ụmụna ya na-akwụ na ihe ọma ya na-akwụ na ala ekwe na-akwụkwa n'ime mo asị gị owere niile ngọbụla gbakọrọ ise na ise wedding ise na ise marriage saa marriage na m ga-aga akọla m ya akọla Chineke akpọla m ọkụ onye m jiri jụọ na memuvuo on the 7th of January 2023 na anyị nọ n'ime taa unu 7th of January ahụ nụ taa ka emege ihe m jiri muvuo 7th of January 2023 onye a na-ahụ da anyị marasị onye ahụ amadị ihe dị mma ọ bụrụkwa sọsọ anyị nwa mgbe m jiri nọ ya sị mba na m ga-aga na ọ ga-awụ ihe ọjọọ mgbe m nọrọ sọ Right Honorable Emeka Ihedua Chineke mee onye nke ahụrụ n'anya one of Imo State ọganọ nga ahụ ka ọ bụ na ya nwawo onye isi onye mega ise na ise nwanne nwoke mgbe m nụrụ sọ bịa ga-aga m sa ompa mari mpa baptizim m maka ọ bụ Emeka Ihedua ha mụrụ na baptizim ya sọ ọ bụ na ya nọ ihe a na-akọrọ gị ihe ọ ya mụrụ m na baptizim ọ bụrụkwa sọsọ ya ele ahịa barista honorable barista anya dike nwosu ndogo nna m anya dike nwosu is a house member kwan ọ ga-anọkwa nga ya na onwe ha nwawo ndị isi oche Emeka Chinedu Right Honorable Emeka Chinedu is also a member of a house representing Ehinite ahịa azụ Mbaise ha nicha niile ga-anọ nga ma ọtụtụ ndị komedio ma ọtụtụ ndị shisa nsogbu adị ka ihe ji mmiri eme mmiri isi ọkpamịkọ mmiri ka m bụ a na-eme unu invite unu agụda ege ntị mara awa ihe emecha eli ihe mere eshi Kraịst emege wedin na kanal ebe na kanal Canaan agala akụsiri m adịma like mmadụ ekụsiri m ihe m nwa to me sorry sir agbamakwụkwọ emere na kanal wa a sị eshi ahụ mmadụ karịrị akarị mma eji eme marriage agwụ ri agwụ nta agwụ mere imuvu gakwuru nwa nwoke ya bụ Jizọs Kraịst anyị si ya nna m ihe eji eme marriage agwụlo ya sị ya ngwa ha gbajuo mmiri ebe niile a sị agba mmiri gbajuo nna m tụpụ aka sị mmiri tọnto wine mmiri agbanwe wụrụ mmanya ndị mmadụ aṅama mmiri ṅa ndị ori ata nye nji buru mmiri na-aga nga ụgbọawụ Kraịst eme na mgbe o mere na akwụkwọ nsọ ka ugbo a ga-eme na the Glen Hotel nke nọ n'Owerri ngarụ ha na nga ahịrị ote mmanya shiri mee because mmadụ ga-adị too much ise na ise agada akwagbuli ọbịa abịa ji ihe ote m shiri hwe m buru mmiri na m garụ nga ahụ Emeka Ihedua ha nọ nga mgbe m gwụsịa mmiri n'ụkwụ ya gbanwere m ya na ego Honorable nwosu mehe mgbụsịa mmiri ya gbanwere m ya na ego man of wisdom wisdom from there ka esi nweta wisdom ha niile wụrụzie dọmdọm maka Chineke nna on the 7th of January ise na ise na-akpọ ma ndị enyi ya ma ndị ukwu ma ndị nta even ma ndị isi narị dị mma ha bịa nọ na gate because mmemme ole emere na a ga-ahụ otu onye ara na ya mana mmemme ahụ awụdo ezigbo mmemme ote m gajụba aga m anọchite anya ndị ekwurekwu ịghọtago on that very day ihe ga-eme nga ahụ taa ise na ise wee ezigbo mmadụ onye na-amadụ onye ise na ise wụ onye ahụ mara sị na obido bedo ndụ ise na ise wụ capacity of acapulado ihe m ga-agaje emume nke ịhụnanya ahụ